Oke, ndị be anyị, ụbọchị nke taata anyị bịakwa ọzọ n'ife omume nke wụ mmanụ eji eri okwu ka a na-akpọkwa inu Igbo. Mana tupu anyị na-aga n'ihu anyị atụ taata, biko nwanne m na nwanne m nwaanyị na-ege m ntị, biko tụsaalụ m inu nke, tụsaalụ m inu nke achọ nke, tụsaa inu nke ka mmadụ niile mara inu Igbo. Biko share, like ya ma subscribe. Nke inu anyị nwe taata, inu anyị nwe taata bụ inu na-asị na ọ na-egbulọ ngwere nwe ọdụ na-abụ ọ arụ nke nwe ọdụ ịta apụta. Ọ na-egbulọ ngwere nwe ọdụ na-abụ ọ dapịa arụ nke nwe ọdụ ịta apụta. Nke mbụ anyị nwetawo ngwere. Ngwere ife a na-akpọgode n'ọnụ oyibo lizard, and ịma na ngwere ofu ọdụ ka ọ na-enwe. Ndị Igbo wee sị ọ na-egbulọ ngwere nwe ọdụ na-abụ ọ dapịa arụ nke nwe ọdụ ịta apụta. Ngwere nwegoro ọdụ na-abụ wụ ajọ ife. Ngwere nwe ọdụ na-abụ ajọ ife, ọ bụla ezigbo ife ka ọ bụ.